As for Bilieba, year ago, with pictures in Jebana. Hey, nah, I went the matter, and then I go to care. I went the nata, ever, and the nata. Oh, I get it. Chai. Now, when I should cook a pali, wine the preach each, wine each, the zen, or very, and Obiabo, a yard. While a child is forever, a good your name. You know, when you can in, you can't know. You can't know, dear. Come on, wow. Chai. I'm quite too, Kale. Twos. What you do when I'm one, no good. My couple of because no one, no one I found ever. Hey, the man that I get you. I wish nearfully a man who do it. Can clearly on wrong. Ihotep Ra. Moscolino Wafo. God's Love TV. Uncle Prince. Lona Boo. Stan Yu Jr. Freedom. Ihotep Ra. VDM Real. Mego Corruption. Kaifeneme. Rich Forever. Ngwoke Juliana. Don Law. Kaifeneme is Sinade one more. Isaac Ifes Nachi. Is one name as your four. Honway Marcus. Remy Just Mba. Where Mutual left now I say about all lovers of Mazi and Kanu. All lovers of freedom. All lovers of Mazi and Kanu can now. I say. When I based on Abu Fabia, Fade Jobi Ocha Fabia. So when the name eventually go Kuna and say, when I'm more Achoroka, Obulam Kukatala, Magua Rosifa, based on Fade Nebaya too much for the Nalomania. So more needy, Campuchianum, any me eat Bushianum. I have only Chiaguanguaco's word, if not all lovers of Mazi and Kanu. Ninchole for all lovers of Mazi and Kanu. Bro, lovers of freedom on a preach. You want to go? As I speak to you now, in the next few hours, Mazi and Kanu gonna make appearance in our court. In the next few hours, if I about midnight in Nigeria, yesterday I go, I was in the 20th of November 2025. A2 government through the judiciary has decided to go end their affair dinner Mazi and Kanu. Kisho wafagu fachoze idebe Nnamdi Kanu because no nelifego. Each appearance yabo 500 million naira. Yes. 5 billion naira self. Madun kenne ku. Obviously 500 million. Vadika 5 billion naira. Ka on take if iju we na kpota Nnamdi Kanu court ona to DSS. Abokwa ayo kuje. So ego ndị Nigeria na spend they go too much. If they decide go na okwu a na-ekwere okwu ka decide anya and no time anyị na anyị ya dị fa mana aga m agwakwafe okwu federal government. I have small things to chip in before you decide your matter tomorrow. This morning. Yeah. Mazi Nnamdi Kanu will not go to jail.
Omejenga, you no go jail. Ma ọ bụ na Nigeria ka nwere anything akpọrọ justice at all. Omejenga. Ọ bụrụ 500,000, 500 million naira. 500 million naira. If I na-spend iji wee bute ya court bụ na ya. Mana Nnamdi Kanu Omejenga. This morning ka a ga-decide the matter. Omejenga. Ife nji wee sị all lovers of Mazi Nnamdi Kanu. O nwere ndị na-alaikiri ya. Anyị ma na slogan Mazi Nnamdi Kanu bụ all lovers of freedom. Mazi Nnamdi Kanu na-ekwu okwu ọ sị all lovers of freedom. Mana now nyanwa na-achụ freedom. O nwere ndị love nyanwa godo naturally apart from ife ọ na-preach. So all those people bụ lovers of Mazi Nnamdi Kanu. Fanwa abụrụ part of ihe ọbụla Nnamdi Kanu na-eme. No na fa like the guy. So Mazi Nnamdi Kanu nwere ndị like Lian, which mụnwa na onwe m bụ one person. I like the guy. Enwere many reasons nji wee like ya Mazi Nnamdi Kanu. Even though na ma follow ya n'ihe ọ na-preach, abụrụ m fan ya na that side. Mana ifugo pass personality ya, mụnwa bụ nnukwu fan ya. Abụ m nnukwu fan ya. If you were attracted to Mazi Nnamdi Kanu, let me just make it open. If you were attracted to Mazi Nnamdi Kanu from the first instance, but not the eloquent. You got to go. His oratorial ability and sense of reckoning. So all those things we felt like again. I ain't chani na remove FIFA. I want bundi John we walk away nri. Ọnụ ka anyị ji ekwute ife anyị na-eri. Ọ bụrụ na efu somebody na-akụ game na-akụ si Ronaldo ama asị na Messi anya agba bọọlụ, Messi ama asị na Rivaldo ama anọ, Rivaldo ama nna gbebe ya oten bet star makwa star. Ife onye na-ekwu okwu ị ga-adị attracted to yanwa. If not for anything, o nwere style o ji ekwu okwu a pass message. Onye ọbụla nwere style o ji a pass message. Ma ọ bụ na ma mana mobile winch. Ever before he preach be malo IPOB ma ife ọbụla a na-preach. Anya ebugo ụzọ like godugo already. So ọma bụ na emezi nwee ka egwu gị wee gaa. Anya sisi pụta gị ka egbuo na a ga-eme gị nke ame nke. Ekwuo na m before wee sị normally na ọ bụrụ na Mazi Nnamdi Kanu bụ my brother. Ihe niile a na-eme na ihe asị mmejena na ngaji efe ya. Ihe asị nwu mmejena. A na-enwe anwasị na nwere ike ije because na nwanne m gị nwe ọ bụkwa na etu na onye ọbụla eji mee nwanne bụ nwanne gị. Onye ọbụla eji melụ nwanne bụ nwanne gị. So tu ọ nọ. Mazi Nnamdi Kanu is my brother. Ọ bụ na ife na onye Abia State na onye Anambra ama abụ nwu brother. Ngwa gị na-asị. As long as I bụ ndị Igbo, all state divided anyị. Anyị ncha niile bụ ndị Igbo. Mụ anyị anọkwa ebe anyị sị ka egbuo nwanne m kwadosi igbu onye. Ọ sị abụ na ogbuo na mmadụ mbụ. Ana Igbo be anyị, omenala anyị nwee ebe ọkwa dị gị gbuo onye. Anya dị egbu mmadụ. Ime alụ men achụpụghị ijewalụ, onwe onye na-akwado igbu. Ọ iwe ka eji egbu mmadụ n'ala Igbo. Iwe tigbuo onye ahụ. Ana itigbuo ị ga-agba ọsọ ọchụ. Atonement of 7 years. So mụ ama anọ asị ka egbuo Nnamdi Kanu ka m kweta. Oje kọlụcha nata hia. Ana Igbo kwụba ụmụ ya ụgwọ ka o si akwụ. Pendị na ihe ịlụ. Ihe ọ kwụrụ ya were. Ọhọ mmụọ ga-akwado. Mara na ya ekpe nwanne m nwoke ikpe today. Nsị na anya fụ ya mmụọ ya jee nga ma nke a is a lie. Ụmụ eje nata nga ọ ga-apụta.
ọjọpụta ụmụnne anyị niile eji because of okwu Biafra a ga-ekwukwa okwu fa. So ọ bụrụ na ị nọ ebe ị nọ si na onye abụ nwanne gị ayọghị ego ka e wee gbapụta ya na-asị na ife ga-eji ga agbapụta ya bụ 3 million naira eso yọghị ego ma ịsịrọ nwaanyị o ji wee jekwuo okwu ife Biafra na nga ma etinye nata ego kama esi na-ewepụ ofu ihe n'ọkwa maka gịnị ya bụ nwanne iwepụta ego send ya nwere ike gbanyere 1 million ma ya bụ na-akpọpụtara ya nwanne gị a ga-apụta ịtọnụzie today si na onye nke a na ọ ma apụta na ọ ga-ejerịrị nga hypocrisy ijekwa na mmụọ ikpe ma maka na ọ bụrụzi ife ikwu ka ị na-eme. O nwere ife ikwu n'onu be anyị so many ways ka eji kọwaa anya edere ya na English Igbo ka eji wee kwuo ya. Mụ na gị ma na nwee ife asị na n'inu bụ mmanụ Igbo ji eri okwu. Oge ọbụla a chọrọ ikwu okwu dị mkpa n'ala Igbo anyị na-arapụ asụsụ anyị aga n'inu. Ọ na-abụ elue n'inu inu nwere ebe ọ ga-elue ịma na ife abụ ọzọ inu ka m wee nwaala ịtaba. O nwere akụkọ mmadụ ga-akwụ ọtọ ka ọ dị akụkọ mana ibe abụrụ anyị ka ọ na-apasịrị gị meseji ihe je ka ime kịta ka esi wee nwezi onu afa a na ịmana ọ dị iche n'inu. So asụsụ anwa ka edegharị wee sizie ego n'oyibo na ya bụ the language of the gods nke atụgharịsịrị na language of God. Elukwara na nke separate ụmụazị from ụmụ nwoke ụmụ obe a na-elu separate ụmụ nwoke from ndị okenye. O nwere mgbe ọ ga-elu anyị ewere odenwa gwaba onwe anyị okwu ana anyị weta ya na odenwa ka anyị gwaba onwe anyị okwu efu na ajụrụ ya na mmụọ na ihe akwado egbuo nwanne gị agbanyeghị ihe o mere ọnụlube nwanne ada agba ọsọ ị ga-adọnye isi eje anapụta ufu ọkụkọ kedu ife mmanya gbuli iwe jebe ebe ufu nọ mana anataghị ya n'aka ufu. Aka asị rapịa anya fụ ya mmụọ kwa o je ṅụọ mmanya ọkụkọ dịka ya o je ṅụsịa mmanya ọ maazị ebe ufu dị n'ufu ahụ lie asị a na-ejeje nata ya n'anya mmụ na-aga ka anyị nọ na-afụ ife ndị ISWAP na-eme. Attention apụgokwa from Boko Haram, attention apụọna from Yeti Allah, attention apụọna na Fulani herdsmen ebe attention nọzi kịta bụ na bandit na ISWAP. Efu ka esi alụ dị ọlụ a na-akụbikọrọ dị ọlụ n'elu ndị ọbụla with their interest na ndị otie ndị na-egbusi mmadụ everyday ka a na-akọnsida na fa bụ repentant akwụọfe ezigbo ụgwọ dozie fe ọnọdụ tinye fa na amị sef a na-akụkụ ya jaman mana nna anyị ka na-abụrụ onye a ga-refine ma ọ reform ma ọ tinye na amị ma ọ kwụọ onye ụgwọ ma ọ mee anything. You know why? Onye Igbo nwe onye anyị na-anyafa ya ka eji wee na-alụgodu gọọmenti a na-alụ kịta odogo anyị na onwe onye Igbo nọ dị ya. Gọọmenti Tinubu a kịta onwere onye Igbo nọ. Anything security a na-ediscuss onweghị onye Igbo na ya. So fukene Igbo ya ahụ ọ bụkwa Igbo ya akwa mụ na gị makwa ụdị Igbo maka na jelue na-akpọpụta onwe onye ọbụla bụ onye Igbo be anyị ma onye o nwere ofu onye be anyị bụ onye Igbo mụ ya anafarikwe nne like that nọsịkwa na amị n'ọsịa nwekwu ihe anya na-eme na be anyị fa na participate I dey tell you na that's why na ada amafa etu a ọzọ Igbo ndụ nọ ewuregodo afịa na-agụ egwu tụọ ya ọzọ Igbo ndụ ewuregodo afọ a malụgo mara na Igbo onye Igbo onwezie mbọsị ife dị aṅa mere ha sị yes ọkwa nwanne anyị ni ọkwa odumeje kwa afịa ọkwa odumeje ka ị na-anụ ọ na-agbawa igwe gịnị ka ọ na-emekarịcha mana ị na-anụ afịa otu a ka e nwere fafa dị SS ya anụ afafa na amị
ịnọkọta one day na onye a bụ brigadier general na onye Igbo ma o nwee ofu impact o nwere na be anyị. So ofu anụnwa bụ nke ha tinye na kwa Air Force. Ọ dị mma. Apart from him onwezi ana Tinubu na ọchịchị anụnwa onwebe anything tangible o mere na ala Igbo niile. Ọ bụ na o nwere gwa m since how many years ọ nọ ọ rọchala ọrụ nwee ife ọ lọnyere anyị dị oke. Na nna anyị ukwu nwụrụ anwụ bụ di m Chukwuemeka Odumegwu Ojukwu eze Igbo gburugburu, nwunye ya nọ na gọọmenti ya. Gịnị ka ọ na-alụ? Ambasadọ togene ka ibe ọ bụ ke ndị ọzọ gasị wee de ndị kedu ife o mego na side be anyị a nothing wekwa Nnamdi Kanu rapịa n'ime o nwere ife nnọkọta na-ajụ onwe m ife ọ bụ revenge ka ọ gịnị. Ọ bụrụ na revenge ka a na-akụ ọ bụ ndị Igbo tinyere Awolowo n'ime. Ọ bụrụ ndị Igbo tinyere Awolowo n'ime anụ onye Igbo kpọpụtara ya di ya. So ka ife ndị Yoruba na-achọ drive to kedu ihe na-emedu. O nwere so many things na-abụ oruo efu niile dị mmadụ. O nwere oge eru efu niile dị mmadụ. Mụ na gị bụ ndị Igbo ife anyị dị good ya n'iru akwụkwọ abụ ka anyị na-criticize among ourselves. Some people anyị ncha na-emeka ife a n'iru akwụkwọ ije check area this thing ịmafu in the past 6 months ebe fa kwụ ọtọ na point gọọmenti na ọ bụrụ topic ọ dịrọ ife anyị na ọ bụ akụ onye apụkọ apasịala onye akụ onye apasịala onye ya dị busy among ourselves. Attention anyị niile bụ kesi atụ Mazi Nnamdi Kanu nga ma ọ dị places anyị kwesịrị point out anyị gbachite nkịtị. Ọ dịkwazie ka asị na Boko Haram na ibe adịnwa take center stage. Anyị bụ ndị Igbo chefugo onwe anyị. We don't forget na anyị dị busy kịta na-akọ America ga-abịa China dị minu na-ewekọrọ ya na-ewe na-agbadosi anya ike. America akọgide aka dị nesin na-afọ ebute dia military base ya gbago ebe a dọ ihe ha kwabịa ka ya na-akwụ ya achụfukwe ndị ọbụla ha nwere ibekwe uru ndị ọzọ na-eri. Ife a na-akụ bụ game of interest ana ka emeki ashọ na ya adịrọ ọzọ awa ihe na-eme ebe a. That's why na ama etinye ofu onye Igbo gbashiri ike na particular si ya mee ya chief of army staff mba ya afọ dị ya. Mba mụ ada sọpọtụ Biafra. Ihe na sọpọtụ bụ ihe gbasara ndị Igbo. Mụ ekweta na Biafra. So maka ihe na-akụ mbụ threatening si or else na ma regret my life. Why ji ekwu ụdị okwu a? Why ji ekwuziri ụdị okwu a na isi mmadụ na ọ ga-regret his life over gịnị? Life nke nọ kịta ị na-regret ya already. Life gị ọ dị mma na bụ eziokwu. Makwara sometimes ị na-regret gị eji bụrụ mpa ahụ mụtara na ya ka ya bịa ebe a na-ebo m ya. Ihe ndị Igbo biko ka m kwuo ihe dị m mkpa etu ọ dị n'obi ka nne ya. So ọ wee bụ na anyị nwa nọ anyị dị busy na-akọ mpịtị dị iche iche. Ana Igbo nọkwa nleka ahụ many things na-eme anyị ebe ị mara since 2 days ka m kpọọ ya for 2 days a na-enwe network glitch na Asaba ebe a which amakwa m other places. Ekwuru m ya nya somebody asị m na onwere ebe o si this that. Now ebe anyị si wee dị disadvantaged bụ that na o nwere quality a ga-amount na Lagos ọ bụrụ quality a ka a ga-amount side ya. Efi na-enwere much population ebe a and all that. So ọ na-eme anyị na-akripụl anyị mgbe ụfọdụ ife iji mee ọ na-ajam. O nwere so many ways anyị si wee na-adọrọ n'ihe a na-eme. Ọ bụrụ na enwere ife dịka embassy one ma one na mgbadata a n'Igbo a enwesị some things ị ga-afụgodo nwe quality ga-adị ebe already.
a na-enwere ụdị infrastructures ga-adị n'ogbe ma ọ bụrụ na enwere ụdị ife a. Ọ bụrụ na isi Asaba wee baa second Niger na-aga ịgbada second Niger ị na-elutebe toll gate ya dị ebe anwa inegodu the environment anyị ga-afụ na ife a dị iche from conventional wata anyị na-enwe na be anyị. Negodu the place anya enwe ife nchọ ka ịghọta. Ine River Niger Bridge anya nke ochie ị ga-ama na aka ochie ka a rụrụ ya mgbe a ị nọ n'elu ya o nwere ụdị trailers nọ na-enwere ike ịnọ n'elu bridge ya uche obi a na-amapụ maka ọ ya na-eche ekigo na ma ị na-edi second one anya o nwere quality dị ya ị na-agba dị ụzọ o nwere ka ihe esi na-efe ili ya. Now this thing if otu ọdịna kwesịrị ịbụ one amongst many scattered everywhere na Igbo ma ọ bụ na na-enwegasị some embassies alone and embassy dịgasị ọ ga-enwegasị some important schools a ga-ebubatacha ebe ị ga-afụsị. So akwụkwọ anyị na-agba mbọ ka anyị jee gụọ ebe na ya na-agụ ya ebe o nwere many things anyị kwesịrị ineba anya mana anyị negali anya. Mana Mazi Nnamdi Kanu ọ na-hama on so many important issues. Ọ bụgodo n'otu isili ya for propaganda or his own style. And onye ọbụla nwere ka o si pass message and yet that message na-reach ọ na-edeliver ya with his own style. O nwere etu ọzọ ị ga-erisi wee reach your peak ma ọ bụrụ na some kind of ọnwụnwa ma ihe ike abịaralụgo ebe anwa. Before you reach that your peak ị ga-enwerịrị one or two ga-akụ gị aka ka ị wee ruo ebe a. So ọ bụrụ na ị na-agbagote ma akụba gị aka kụọ gị aka ịma na onwe bụ ebe ị na-eje. The message ị na-pass ka m welu Matias Ezak for example. Matias Ezak eburu gị ya ugbo n'ọnụ eburu ya na Anambra buo ya na Abuja onye ọbụla fụrụ ya ka ebusiri ya ịfụ a na okrisende that little problem mere ya nwoke agbago onye bụ to crescend ọgbagokwue reputation ya gafa. So anọfọ ihe ahụ believe na ya bụ omenani enwe klach omenani na ndị ụka enwe klach n'isi ya. Etu a ka ọ dị na Mazi Nnamdi Kanu na all those things ọ na-preach about government, marginalization, injustice, nepotism, tribalism, all these things now ọbịa the whole things abịago to fall. All the only way ọ ga-eji wee reach his peak bụ message ahụ ọ na-pass. It shows na government man, it shows na ha na-anụ ya. So now everybody ga-ajụ ajụjụ ọ bụrụ na ha na-anụ ya, what are those things ọ na-ekwu dị wrong to the constitution of the country? Ife niile ọ na-ekwu are they real or just? Enwere evidence to prove it. Efu na ife a niile bụkwa fact na anyị dị disenfranchised, anyị dị marginalized in so many ways. Kedu international airport dị serious na Igbo? Sisi Enugu anụnwa or Port Harcourt nke a abụgo na South. Enugu ni kedu ife na-ada ebe a? ET Emirate ọ na-adị ya? British Airline na-abịa, ị na-afụ France Air there, ị na-afụ ma Turkey ma ndị they know they come. Which ịma na ọ bụrụ na ụmụ hotels, ọ bụrụ na ụmụ embassies a, ọ bụrụ na airlines a na-ada n'Enugu, o nwere so many things ọ ga-ebute. Many people ga na-alarụ na hotels there. So ọ ga-ebutekwa massive employment, infrastructure, development. So mana ebupụrụ ya ka the thing hapụ attract development na Southeast. And also na one of the things Mazi Nnamdi Kanu or the right or the wrong.
before ESN adị before I form ESN Mazi Nnamdi Kanu enwego problem with government so ọ bụrụ about ESN maka na ụgbọ ahụ ọ na-aza mgbe ahụ ọ mechara nweta bel pụta abịa pịa yọ Nnabie nyanwa ejischarge ya ọzọ ọ bonitezi ọ hangizi ahangi na ọzọ edi a na-apasi meseji so for iji bunatakwa ya na ejekwa bidokwa na that case mgbe ochie bonitekwa ya na iwe niile so necha anya na-agwa si squash ife niile out so ka anyị rapụ capitalize na ESN bịazi non gọọmenti bịa gbalịsibe be anyị before non gọọmenti na-ebido Mazi Nnamdi Kanu eje na kuje kụọ ya 2 years wepụta and o jee that thing because of ihe ahụ na-preach maka o preach bụrụ one Nigeria preach ka eme ka Nigerian government na-alụ ọrụ so that na ama enwe any need for people traveling to go and work outside so o kwubere ya until ife IPOB Biafra mebezi onto ọ bụrụ na olu alụ unu ka onye ọbụla anakpuke ya ana ịma ife so na election emelụ Buhari wee win onye ọbụla mana Buhari kwesịrị win ya gbagbuo kpoto mkpomkpom a na-agba na Nigeria bọmbụ everywhere egwu a na-atụ onye ọbụla sa na-afụ ya na ya abụkwa nsogbu na kervichọ ka ndị mmadụ chee atụgide bọmbụ jee na Abuja tụọ na Abuja na-atụ ya like this onye ọbụla na-akọnfam ya ị na-ene ndị mmadụ ọgba like this na ehihie nna ihe emekwa hapụkwa na ọ na-abụ onye na-elofu ofu ya ife eme na Nigeria a na-atụkasị everywhere then problem anyị nwere ike iface and everything etu o si dị Mazi Nnamdi Kanu amplify ya as at that time ọ amplify ya which na then anyị na-enwere problem he was doing well we were also pushing from our own side anyị na-epush until things ebido gaba etu o si wee gaa and from that day anyị akwụsịrọkwa ikwupụta nekwa ihe anyị na-afụ nekwa ife a na-eme ụmụnne anyị nekwa ka esi egbu ụmụnne anyị we were crying out loud ebe esemokwu anyị bido bụ na-egbu ụmụnne anyị a na netu esi egbu ya na ya laikrozi ya ụmụnna anakputegodo n'ụlọ ụfọdụ asị na anyị na-eme ka obi jụọ ndị mmadụ oyi anyị na-asị ọkazi mma ka ha jee nwụọ asị na mmadụ ga-anwụ nna ngwa ngị nwa bịa ka ị nwụọ esi mba efugo ebe anyị nọ wee nwee problem na ọ bụrụ na ife a na-epreach bụ kedu ife a ga-eme ka e nwee equilibrium in governance ọ bụ na o si ike si try kene na everything is worth trying si try another system of government si try ya ka anyị ma nke ọ ga-efeva anyị ama na-eme one thing fụ na onwe anyị ezigbo result anyị na-enweta so ọ bụzie na Mazi Nnamdi Kanu finally mejọrọ federal government banye okwu o kwuru ejekpụta ya isi ebe a taa afụfụ gbagharịba jee obodo ọzọ jee kpụta mmadụ onye ahụ ijiri kpụtazi gịnị ka ị na-emenwuzi since anyị kpụtara nya punishment ka ị chọrọ inye ya because of ihe o kwuru ma nke mbụ ị na-ekpe ekpe ọkwa agha okpukpe iburu mmadụ tụ ya na prison for 2 years mana onye a na-achị obodo mgbe ahụ nwochara statement o mechara na a ga-esi oku ọbara ndebe ha n'ime babun na ndị otu ya still onwe ihe emere ya o nwere ihe emere ya na ebe ya na-ame o nwere ndị dị mma ikwu ya nwee ndị na-adịrọ mma ikwu ya so ọkwa ma anyị na-akọndem Nnamdi Kanu ka anyị na-awa ọchịkwa ebe anyị nọ wee nwee ya wrong na mmadụ besi mejọ ma abịa ka mmeji echefu ihe ọma ome Nnamdi Kanu bụ one of the strong voices enwe well seriously the strongest voices enwe in the entire Igbo land. You can't take it away from him. No, na the problem bụ na onwezi at some point ife niile wee gatọkọ so a na-ewe iwe na the process ya ma ebido dị ife ebido ma ndị otu ya many people dị against mana anyị eji ma na-edi against wee sizie na a ga-edestroy ya mba anyị amaghị ya eme iwe nwanne ahụ eru n'ọgwụ
ọtụtụ ajụjụ sef mmadụ kwesịrị ịjụ onwe ya. Oge anwa Hope Uzodimma sị na ọ bụrụ ndị IPOB, o ji ọnụ ya kwuo ya, mụ na gị nụrụ dị vidiyo dị. Hope Uzodimma ekwuo onye ya na ọ bụrụ na ọ bụrụ IPOB, according to ya, Nnamdi Kanu jiri nga ka ezi ndị na-ebunyezi egbe eji wee terrorize ya n'Igbo for how many years. Egbe eji wee chụba onye ọbụla na ụmụazị ya ga-apụta operate ya completely for hours, operate si anabụrụ nwa eme aṅa ya na-emesizi chọpụtazịa na ka anyị wekere ndị gọvanọs a ma ndị ọga na polisi ma ọga na ndị amị ma ọkwanụ ịgbago top politicians emechaa anụ na onye a n'oso na sponsor. Gịnị ka ihe ekwu ka eme onye a? Kedu ihe ihe ekwu ka eme ya? Ihe akpọpụtakwa ya ka eje tụọ ya nga ka esi tụọ onye, because n'efugo na ọ bụrụ Nnamdi Kanu. So ihe ọbụla anyị na-echekwa ka m gwakwa gị, nwaanyị si na be di ya wee gbapụ ọsọ because na di ya na o nwudere di ya with nwaanyị ọzọ. Na-ege m ntị ọfụma, maka na o nwudere di ya with nwaanyị ọzọ, o wee kwuo na ya da anụzi wee buru akpị ya wee na ọnwa obere for some time. Ọkwa onye bu akpị ya wee na nwoke ezi na onwe ya amekibere onwe ya another plan ka ya makwanụ ka esi wee ya edozi ọnọdụ ya. Nwaanyị emechazie soro nwoke ọzọ. After ka o so nwoke ọzọ, o wee bịa chọpụta na onye nke o so sef dị worse than onye nke ochie. O nwudegi ya, nwudekwakwa ya ọzọ, nwuzidesi evidence. Mana kịta nwaanyị na-ekwe ezi ana maka na ọfụ na ọ gbapụ agụeri ya na 2 times. Ọ nọrọzie ka efe iche ga-eme ya. Kedu ife iche ga-eme ya? Ana ga-aja ọjị ya maka imebie na taịm onye a wee sie taịm ya kwuo okwu ọjọọ n'azụ mee ka ụwa fụ na onye ọjọọ. Ijezie ebe ya na-efe ọnwa eze ebe ọ ka mma, esizie ka ịkpachizie kịta ka ị chọrọ ịkpachi. No, ngwa ngwa bụ inu ka ntụ lụgasị onye Igbo. Ọ bụrụ na ịma na ị ga-akọndem Maazị Nnamdi Kanu, ụbọchị o ruo olu gị kọndem kwa onye nọ gị nso, ma ọsọ mbọdị na-akọndem onye nke gị, ewe n'iwe. Ihe ọbụla onweghị ihe karịrị na anyị ncha bụ nwanne. Sisi ya alone. Mmadụ ejigo moto ria family mmadụ elu, bọsị akwara ndị ahụ esi onye na-akwabasi ozu ha. Onye ahụ ji moto ya ji amụọ ndị abịakwara dị akwamozu. Mana ụmụnna enweghị ya mere ha eti ya ihe omego obodo omego. Aya asịsị gbukwe ya na isi ya karịa isi mmadụ na-asị gbuo ya bụ mmepe a na ka eti ya ada aka ụdịrị aka akọ. Ihe a bụ ife bụ na o mesịa onye ọbụla amụrụ akọ. If by now na ụmụnne anyị bụ ndị Igbo aghọtabe ebe a na-eje, ghọta that na ihe ha na-fight na ihe a na-anụ ọgụ a abụrụkwa na ọgụ gị na federal gọọmenti, ọ bụrụ ọgụ gị na ndị Fulani, ọ bụrụ ọgụ gị na ndị Yoruba, ọ bụrụ ọgụ gị na ndị Hausa. Nke a bụ obere ọgụ a na-anụ jigu n'ọrụ bụ na UK ka a na-akpa dị nkata. The powers that be enwere ndị ọga nọ na corridors of power. Ọ bụghị ekọmọn ndị anyị fụrụ na-agbagbusi ndị mmadụ onwe nke dị ụka nke rijuru afọ. Ego ole ka a na-akwụ ha? Nwere ya ji ego eme. Onye Fulani na-alụ $1 million na ka ehiche na oji nwe ego ahụ. Ndị mmadụ aghọtara ya dị. Ọ karịa na o nwere efi 1000. Akụnụba ha bụ n'efi ka ọ dị.
ihe emenwu ụdị biznes ahụ ihe emenwu gị bụ onye Igbo akpọ ụdị ọrụ ịma ego na ya ana ihe nyere onye abụghị ihe ya ana he attach a value to your life. Ndị enwe value most of them enwe nna, most of them enwero nne, most of them bụ alụmajeri ọgakulodan ama m ya nna agwa gị ije n'ugwu Hausa ihe aghọta ihe a na-akpọ alụmajeri ọnwa nke nwanne ya amụcha amụọ nke ya enye ndị nwe ana ndị na-ene ana anya akwa efere na-ekwugharị ebe ọ bụla afro etu ebe afro alahụ nwa amụrụ alụsị ije na Senegal ha na ya dị ndị a na-ama left from right eko isi aha egbe ha gba ego na a na-ele egbe orientation so ihe terorizm a bụ na ọ bụghị ihe mbịa n'abalị from ife ị na-ekwu agwago gị na aka ji Nnamdi Kanu abụ federal government many things na-eme n'ala Igbo abụ ọdụ federal government and ya agwa m na UK nwa influence over Nigerian government. You can't tell me that. Which mụ na gị maara we know ebe ka UK kwuru ebe British okwu gịnị mgbe Buhari nwụrụ why na ha celebrate ya Buhari mgbe ọ nwụrụ so ifu na ha ma everything na-agaghị ya ana ha akwado for it kiche na asị dị na ya na ọ dị-eme ha affect kiche na ha enwe business na Nigeria ha nwere business na Nigeria even Nigeria bụ their own business. nsogbu adịrọ nna anyị amaghị argument too much ọ bụrụ na Nigerian government ji Nnamdi Kanu release ndị release ifro no injustice ọ bụ na agụ ndị egburu egbu ọnụ ha gụọ ndị nke ka agụọ nke egburu n'ugwu Hausa ka anyị mara ihe ji wee release ndị a ka anyị maa ka ọ maka na ọzọ ebe anyị maka na anyị kpọrọ onwe anyị asị maka na iwe anyị dị too much maka na emelụ nna were ụlọ nwayọ biko Nnamdi Kanu jebe na ị ga-anata agbajelu mba ị ga-anata my heart is with you chukwu nọ ya lụgụ ya abụrụ m amosu ọ ga-adịrị gị na mma jee pụta ị ga-apụta na Bolin ga-abụrụ ebe obibi. It pains me ịfụ nwoke mmadụ ka o si na-anọlụ for 4 whole years anyị adị busy na-eri na-aṅụ na-alahụ o mere nke a mee nke ọzọ sure ọ ya nwụzi n'ime ebe a ọ kazi mma ụmụnne anyị bụ nọ ndị uche fadia oge niile a na-eme ife sitatu ma ekwesị ọ dị ime ya because anyị gwa afa na ife ama amịta mkpụrụ echere na Naijiria na-ene anya ga-ajụcha ihe niile ruzie na common sit at home ha na-ebe akwa ube gịnị mere nke imegide gị ya na still onweghị ihe mere achieve n'ime nwere ihe mere achieve kama ọ ya bụ achievement ọ bụrụ loss. Sorry bro. Okwu anyị gwa ha mmadụ adịghị esu biya ọkụ maka na agwọ gbabatara na biya na ọ dịgo ka ọ ga-adị
ọ dịgo ka ọ ga-adị ọ nwanne anyị ka ọ bụ Nnamdi ị ga-abata oke Victor Ojukwu nwanne anụ n'ịmakwa ya bụ na idebere mmadụ ofu ebe oyiri ofu akwa ahụ adịghị ya na-etriti ya anyhow ọ bụzi choice gị etu isi chọọ ka etritie gị nwa onye gị na ya na-emetụta arụ for how many years ị na-asịkwa ka ọ jee nga ọzọ onwe nga karị nke ọ jere eje onwe nga karị nka nwoke apụta na kọtụ na-esi ọnwụ n'ọkwa nga idere iwu a ngwa mee n'ihe idere n'iwu a na-agbụ ya okirikiri maka na ọ ngị nwa o ruo na ndị ọzọ aka akụkọ maka na onye Igbo ka o ji wee bụzi a na Abuja ga-abụ another steeti no oya stand just like any other state mana agwa gị na ị ga-ewin riri many percent dị na Abuja ọsọkwa gị winucha everywhere nke Abuja na ihe ị ga-ewin eruzie na nke onye Igbo akọ mmiri mmiri ebe ahụ ka ọ ga-ericha network glitch irev asị na irev asịrọ akọghị eribe because na anyị bụ ndị Igbo kedu onye destroyed Imo steeti ọ Mazi Nnamdi Kanu ị na-akọwa na ya destroy Imo steeti nya enwezi ihe nwere ike ime ka edozi Imo steeti again cheki anya ọ bụrụ na Nnamdi Kanu pụta ịchọ iprepe akwụkwọ esi na high court detarịa akwụkwọ ọbịa court ịkọwarịa nna anyị destroy Imo steeti na ihe mere n'Imo na ịma okwu ọtọ ịchọ faịlụ 200 billion naira lawsuit against ya nwa n'ihi nọ hia ka iprove olu ya na ọnya bịara mebisi Imo steeti ọ ka esi eme ọnwụkwa ọ karịghị ije kọt ọwa kọt ka ọ na-eje ya ọrụ kọt ka ọ na-eje gba ya akwụkwọ dị ya anaghị eme onye a kịta ịma ihe a na-achịgharị ndị Igbo ebe dị iche iche epụtakwa isi na ihe a na-eme ndị Igbo mana iji onye nke a na-eme ya ịsọpọtụ achị padọn si padọn gide onye ọbụla o mere ihe ọjọọ ma ya egbu ya o kwuru ọtụrụ ose mana ya ama egbu ya o mere ife ahụ eme mana ya ama egbu ya ya jee bata anyị mesikwala ya ahụ anyị mesiri ya o nwere nwanne m chọrọ ịchọ achọ onweghọ nke m chọrọ ka ihe mee nsị ya bụrụ na anyị na-akụ ọnụ na-akụ ọkpọ na-eme ihe niile ma ihe mere ya onye na-achị Israel ndị nwụrụ anwụ chọọ iprove nọọ onye nwagburu ha ebe ahụ ka detain dị ị ga-eprove nwe ya abụrụ ihe eprove nwe ya izuwe n'ike ifunat si gị gbaa ya akwụkwọ emetago gochelu na mami Facebook na-eme service ka ihe ọ so nwanne m ịnetakwa ụgbọalụ ọ bụrụ na onwe ihe na-ewe ụgbọalụzi ya ka anyị jikọọ n'onwe anyị ọnụ ịghọtago united we stand united we stand ekele ọlụ eke onye ọbụla nwere nke ọ na-eme nke onye na-eme etinye ya n'okwu nke onye na-eme etinye ya n'okwu ọ bụgodị na nke Nnamdi Kanu bịa in such magnitude ịmaba ebe nke gị ga-abịa echi ịmaba ka o esi wee dị na saịdị gị echi
pịọ ka nna agwa gị pịọ ka m gwa gị iwe irusie aja na Igbo chebe gị nna ahụ ka ya ama ojiji ya ama amaghị Chineke ga-akwụdolu gị oge fa ga-ene gị anya ife a ga-afụ bụ iru agụ onye a ga-ebi ikpe ahụ ọ ga-amụ ife ọ ga-ebidi ya ọ ga-asị gị naba n'udodi ọ dọghị aka ntị udodi ọ ịnata inwe okwu anyị na gị kwuo ha ga-eme gị ka ịbụ onye ala ha ga-eme gị ka ọ na onwe onye ịbụ ọnwa aja n'Igbo ka ịbụ ohu mmụọ na nnụ mmụọ nọ n'ala Igbo fa ga-esoro gị gaa fa ga-anọnyelụ gị egwu agha atụghị ha ya ọsọ ha buru nsi na acha wee bịa aka nsi ha ga-aba ha ọnụ isi nwa eze ada atọ na mba eje a na-abụ isi ije awụrọ ka ịbụ ije ị ga-anata anyị kwụrụ n'azụ aja na Igbo kwụrụ n'azụ uri ọgụ anyị erighị ije ị na-eje n'otu uri ọgụ anyị erighị isi gị ga-anata ha ya anata anyị isi gị ha emenwu ya ofu onye Igbo a na-alụkpa anaghị Igbo niile ụkpa ofu onye olu a na-alụkpa anụrụ olu niile ụkpa ọ ka ọ dị anyị anata nwe anyị Nnamdi Kanu ga-eje ije a ọ ga-anata ya ọfụma ụmụ Igbo join ọnụ ka anyị chaye n'igwe ọkụ chaa ndị a na ọkụ ka ha tetala ikpe Nnamdi Kanu ọnya ka m ji wee chere ka o ruo ime anyasị abalị ga-ebulu okwu a wee bugala ụtụtụ arụ ike ka ụtụtụ ga-eji wee wara anyị ọjị anyị ga na-eje anyị ga na-abata anyị ga-adị n'ụka echi na echi ada agwụ agwụ Nnamdi Kanu ị ga-adị ka echi na echi ada agwụ agwụ ọ ga-abalị ndị niile bụ ndị eji eji nọ na nga n'obodo dị iche iche ndị ejidere ihe ma ihe nke ọzọ ya ọ bụla ọ dị ka ya ICO ebe ahụ ị nọ ka Chineke gbaa gị ume dịka ị nọ ebe ahụ na-ekule ezi aka ị na-ekule ezi nwanne m dịka ị nọ ebe ahụ na-ekule ezi ka ọ gbaa gị ume ka ọ nyekwa gị arụ ike maka na arụ yaba gị ebe ahụ ị ga-eri rọbichi ṅụọ nọnsensị wee nwụfuo di ya ka ọ gbaa gị ume nke kacha nke ka o mee ka etiwa ịyagba niile nke ji gị ebe ahụ ka mgbe adịghị anya ka ị wee kwakọrọ ihe la maka asị lakpuma na ikpe amaghị ị na-ana asị na drọpụọ na charges ejuofa the charges still dey fa asị gị ididinde anịma na ididinde bụ ididinde ị na-agasị ike etu a ka ọ ga-adị n'isi ụmụnne anyị n'ụwa niile gbaa gburugburu bụ ndị nọ n'ụlọ nga ọtụtụ bụ ndị arụ na-adịrọ nna m dịka arụ na-adịrọ chọọ mmiri ṅụọ ka arụ gbachie gị ike ebe nwoke chọọ nwunye gị ebe ọ nọ bie ya aka ka Chineke nọnyere unu nche niile ma ndị ọrụ aka ma ndị ọrụ oyibo ma ndị ọrụ ugbo ọrụ abụna ọrụ ị na-alụ ka ịmata ya aka nzu ka aja anyị Igbo n'ọrụ gị ọgụ ka a na-ahapụ ịchagbu n'ọkụ ka hapụ ijugbu n'oyi ịkọ ka ịkọta igbuo n'aka na igbuo n'aka ekpe mma ka unu ga-egbute ya akụ ihe enwe nke ndị ọzọ pube nke unu ga-eso pue ọmịba nke unu ga-amị ma nke unu ga-amịkarịcha ife nkili ka anyị ga-abụ nyere ụwa ugochalacha nwere ọkwa uchuchu anyị ga-adị ka anyanwụ ụtụtụ ọganiru anyị ga-adị ka osimiri maka na osimiri ada ata ọ ga-adịla anyị na mma ihu ga-ama ha na mkpume bụ ndị niile kpọrọ onu anyị asị jụnafa anyị elesi ndị mmụọ nke fa anya na ntị ara afụ ọcha ihe ya kpuru na akwụ ya oji ihe ya kpuru na akwụ ya nọ na-abụ nkwụ na nkwụ ehukọ gị igu na fada adaka akị anyị ga-ejela obodo nala obodo ma nwoke ma nwaanyị na ebe a sị m ụkwụ ọma ga-akpọ ụnụ ụkwụ ọma kpọkwa ụnụ ee ego agali ofu oge esola unu ife ọbụla unu na-eme unu ga-akọta ya isi aja ife ọbụla unu na-eme unu ga-amata ya aka nzu ife ọbụla unu na-eme ebe a ka mbuni enu gị ga-esi wee pụta a ga-ebuni gị enu karịa ebe ị tụbara anya a ga-ebuni gị enu dị ka eze iri eri ka eze ọ mmadụ ka a na-akpọ ori ka eze irikere ka eze ịwaga bụ ụwa afụfụ everyday na-ebe akwa everyday ojigu everyday nke a bụ nka ka ibu niile dị one abụ ibu alọ eburu ka ọ dị mfe ka chi gị binie gbaalụ gị ọgụ ka ndị ichie gị binie gbaalụ gị ọgụ fabopụ gị ibu a ibu alọ niile ibu mmụọ niile eburu gị ibu afụfụ mmụọ
ibu ejeje ana ka ebupụ ya n'isi anyị n'otu n'otu ka ebupụ ya n'isi anyị n'otu n'otu ụchụ mmadụ ebe ọbụla esi wee gbaa anya ọ na be mmụọ ka ọ na be mmadụ ụtalị mmụọ ụta mmụọ ebe ọbụla esi wee na-agba ya arụzi niile a onye gbaa ya ọgbọ onwe ya back to sender ọmafụ anyị anya na ntị ara afụ ya ka anyị kwu wee sio nke bụ ọcha ihe gị kpuru na-akwa gị mụ bụ ojii ihe ka mkpuru na-akwa m anụmanụ niile na-aga n'uto ya n'ọwa ya ọ bụrụ na nkwụ ehukọ gị igufe ada ka gị o nwere ife jikọrọ ife na ọchịchị ife bịa ọchịchị enyere ya efe ọchịchị bịa ife enye efe etu akafa abụọ si wee nọlụ agbụ ọrụ na-abụ bụkwa two different members mana a na-akụkọta onwe ha mana onye ọbụla si nna agba wenge ka m gbaa ma wenge mee ife ya ka m mee ife m ma kafara bụ ndị na-eji esu anyị imi kafara bụ ndị fe anyị na-ewe iwe kafara bụ ndị si na mmiri agha asụ na be anyị mana ọ dị aka egotewu machis n'afịa ọ dịrọ pọsịbụl ọchọ m na ọfụ m ọfụ m na ọma m onye isi ya na-awa aja si were nke ya chụọ ka ha bụ ebi ha ya na-eke ọnụma mana ha ya na-eri onwe ha ụbụba zuo imi ya mado na-arụ ya anyị na-ejiri obodo nụrụ obodo agha azụ ahịa erikwa anyị maka agha azụ ahịa eri nnụnụ ọ na-azụ n'azụ ka ọ ga na-eme n'iru n'iru ka anyị ga na-aga maka ịga n'iru bụ ndụ nna chighị azụ bụ ọnwụ n'iru n'iru ka oke enwe na amọdụ amachighị azụ anyị ga-adịkwa ka icheku nọkwa n'ụlọ mana ogbenye a na-azụ n'afịa ife nkiri ka anyị bụ ugo chara acha enwe ezi ochuchu ọkwa mmiri ụgbana ji wee saa iru ka ugo ji wee saa arụ onye ọbụla were nwayọọ congratulations ga-elucha onye ọbụla mana onye si na ma ya eri nke m nke gị ahụ ịya echeta dị ya ịma afọ dị ya anya ị ga-eji ya na iwe zee mmiri ọfụrụ m ebe anya mmiri akọkwana ya n'anya ọmụmụ egbungwu mma ya nyụ n'ahịa na nkọ dịka ngọrọ ọfụ a ka ngọrọ ya n'isi maazị Nnamdi Kanu wee sio na ndị niile ahụ ji eje ntakịrị ndị niile ahụ na-ekwu okwu nke a ma nke ọzọ n'oge ahụ akara aka eruo onye ọbụla na-enwere mmụọ mgbaghalụ ruo kịta onye ahụ ma enwezi mmụọ mgbaghalụ ọzọ mana ụbọchị nke ọ ya yọọ mgbaghalụ ọ bụrụ na asị ya mba na ya agbaghalị ya nye ewe n'iwe maka ike onye ji ama ka eji amalị ya mma eme na-ebu ajọ mmadụ wee sị ka nsoro bụrụ ajọ mmadụ ihe mesoro m anya eme nka nchenjie ihe na-emekwa mma na-emekwa ka m si eme maka mma mbụ gị nwa a na-eme abụ m onye na-awee ya iwe m nke m a na-asọ m ụsọ etu a ka o si wee dị nwanne ife nke iso ya ụsọ ka wee ndị Igbo ka ọ sọ anyị ụsọ ka anyị na-onwe anyị anya rapụ ịnọ na nkeji ebe anyị na-achọ ka anyị dị right mee nke a ma nke ọzọ ka ị ga-eji nọlụ abịa nalụghị ofu nwanne gị na mbolo anya gị ndị na-anaghị nwanne gị abụọkwa na ha afụrụ gị n'anya ndị a na-anaraghị nwanne gị ọbụọkwa na ndị nke na-anọ na njọ nke gị ka nke ha na nke ha bụrụ the worst nke ha meziri na Amerịka na-eti mkpu ha meziri na mba ụwa niile na-ekwu about us ọ bụrụkwa nke gị ahụ mana ndị a niile dị free today na-akwụgharị ha si onye na-abụrụ plan jeje bunata ya ebe onye ọ nọ mana asa nke nwa bụ onye nke gị ka njọ ya ka eji si ebe a wee wụra wee jebe Kenya jee bunata gị wee na-eje court since how many years nke gị ahụ bụ ebe nke ahụ ji ha n'ọrụ nke ka ọ ya bụ atụ ha na nga Naijiria dị mma onye ọbụla bụ ya bụ ha ka si na ebibi ga-ebichi ha obi agbụsị ga-agbawa ha obi ihe ọjọọ kwuru ihe ọjọọ si n'ala Igbo ga-evisiti ha one by one ihe ọjọọ a ga-abụ oge erenji from ụbọchị ebido wee mejọba ndị Igbo from ka anyị bidozi ya na 1967 ihe ọjọọ niile emere anyị ihe ọjọọ niile ahụ emere ọbara niile ahụ ha wufuru awufu ihe isi ike ha wetara n'ala Igbo ejeje a na ha debere ndị Igbo ngadu juru ndị Igbo n'ahụ ihe ndị a niile ga-esi ebe a wee zakwu ya na be nna ha ha nche niile ga-eripụ ya one by one ka ha rabụ ndị na-echere anyị echiche ọjọọ ihu ya ama ọnụ n'ala gọzie Chineke gọzie ka ha rabụ ndị na-agọzi anyị gọzie ka ha rabụ ndị na-ekwu isi okwu ọma n'isi anyị ndị na-agba ọgbụgba ama ọma n'isi anyị mana ị ga-akọcha kafara bụ ndị na-akọcha anyị ị ga-akọcha kafara bụ ndị na-amụ anyị amụ ndị ama ọdịnaeze mana iwe dị n'obi ekele ụwa binie ekwensu binie n'oge ahụ akara aka eruo na chiefuna ekwensu binie a na-achọ ka a dịra gị nwa gị ekwensu binie ngị bụ Amadioha binie ebe ọbụla ụnụ nọ mmụọ niile mmụọ akpọrọ ya kpọọ ibie ụlasị Ọkịja binienu Ajana binie anụ ọbụọ binienu alụsị niile nọ n'ala Igbo a sị m unu binie jeenụ gbalụ nwa ụnụ ọgụ jeenụ gbalụ nwa ụnụ ọgụ a na-afara binienu mmụọ niile nọ n'ala Igbo binienu gbaa n'ọgụ a ofu Igbo a nara ụkpa a nara Igbo niile ụkpa one ndị na-akwado ime nke a onye mụrụ nke osu nwa n'ala one ndị na-akwado ime ihe a asị ndị etere mmanụ na Baịbụl Sọl na-achị Izrel ka ọ gbajudoro
anụkata ọgụ according to Bible anụkata ọgụ karịa Sọl ono bụkwazi the king bụ the leader bụ squadron leader nya bụ kọmando na ndị otu eburu wundu n'iru anyị a more than 30,000 soldiers adago ya brigadier general ọ bụ nwoke a na-anarị ndị a wee bịa ka aka chọọ ya brigadier general bụ Sọl n'Israel wee n'anya wee fụ etu o si dị o wee kpọọ second in command ya o si anyị mgbe ife ị ga-eme na ya ma na nwa ije a n'ọma na mkpakara ga-ama ọzọ si na nke a amaghị ya na ya na nwere ọkwa dị ije n'ife ihe emezi na ọsị ya mere mma ya asụgbuo ya ebe a ka ya nwụọ as a gallant dị gaghasị ya maka gịnị ka ya eji eme ya nna ukwu ọsị ya gee ntị na ya ga-eji obi aṅụrị na mmụọ mmalụ nọọ gị nwa gbulie karịa nọọ ndị anụnwa a na-ebiri ugwu ndị a unyi na atịtị na onwe ka ọ dị na ya dara n'aka ndị a na ya ọka mma na ngị nwa bụ onye nke ya nọọ ngị gbulie ka ya were obi ọcha waba nwanne ife a bụ steeti gallant men o wee si ya n'oya mịa dị mma sụọ ya dị a the man efie jezie gwa David si ya na ekwife na-eme na Sọl adago brigadier general ada na si ya maka gịnịzi ọkọbalị ya details si ya na ọnyanwa bụ onye ji aka ya finish topia na ọbụrụ ya si David overreacting nna merekwa mma nke ya sugbukwe the guy n'ihe ọ pụtara bụzi onye fụ onye ọka ya sugbuo amaghị m na aghọta na oke na ya chọọ ka ya daa n'aka ndị a nna ya chọọ ka ọ bụ na Nnamdi Kanu ga-ada ọ bụrụ n'aka ndị a aka nsi ịchọ oje gbaa ya akwụkwọ na high court na-abịa ọ bụrụ na Imo bụrụ na Anambra ebe ọ bụla sọrọ oje gbaa ya akwụkwọ ka ekpebe ya na be anyị ebe a bụrụ na anyị na ya na-ekpe dị ikpe yes ka ị na-atụ ya egwu ọ bụ ya agbani ya akwụkwọ na ndị Igbo wee nwayọ ya pụtagodu n'aka ndị a ndị eminu well for us ị na-emezi ka ya sị n'anya ya afụ ya mmụọ dịka ọ na gị nwa onye on ihe emeni ya nya Nnamdi Kanu karịrị gị na nna ebe ọkwa amosu mụ nwa ya esokwa ogburu amosu ọ ife a ka abịa kọba m ọnụ oge nke Ijele na-ekwu na Ijele na onwekwu ihe ga-eme na Ijele ga-apụtarịrị ndị a na-akọ na mụ na Ijele ji wee kwụrụ wee na-agbaso Nnamdi Kanu ọgụ ọ gị agwa m nka ntị anụ ọgụ ma ịgba ka ntị eje nọ ya na wee ya na na-akọpesi akọkwara m ọnụ nna ọ my brother Ijele is my brother ife ọbụla sọ gị na-akọ is my brother iwe nwanne ahụ eru n'ọnwụ nnọrọ ebe a nna taịm mmeji na-eme ihe nwere aja na-akpọ mmadụ asị ikwute okwu onye ọ na-afụ m ụfụ na maka gịnị asị gị nwa na-enye m nri ya bi mba m ga-ewe evi ya ka ndụ m too ogologo ka mmadụ ihe m na-eme ka m afford to keep enemies ebe sọrọ ya si onye nọtụ ga-agbakwa nkwuru ewu ụlọ echi nkwa onye nọtụ ị ga-enweta like this na-ajụ ebe ka Chigu debere onye nọtụ a since ebe ka Chigu debere ya nya nọtụ nwere mgbe o yiri ọ bụrụ your brother ihe niile anyị na-ekele m na abroad is my brother nwere nke bụ nwanne gị ebe a ife a na tribalism ahụ anyị na-ekwukwa okwu ya ọ ya ka anyị wee sị nkwa ifugo some people o nwere ndị ga-abụ inye ha pawa taa efu na Buhari bụ ezigbo mmadụ ha ga-adị worse than ebe ọ ya na-achọ ka ya dịcha right n'ihe niile ụfọdụ ga-eje bupụtebere ego voice note since 1910 ka e wee dị right mgbe nwee ya afọ nechọ si forget ya ka e move on life nke ya na-atọrị ụtọ kego obo gbadosi aka na o nwere ndị bụ na-enyefe ego taa ibe a akpụgharị family fa $1 you no go see a ga-akpụgharịcha unu so o nwere ndị bụ na fe nwee mmụọ forgiving a na-agbaka na inwe mmụọ ụdị mmụọ anyị na-achọ ka anyị ncha niile soro nju na ma ya eso wee kpọọ mmadụ asị
i fabricate na-akwụọ na ma ụgwọ ka ya nwa akwụ ụgwọ nke a bụ ụgwọ ya emenụ gị how much dem pay you ya niile bụ nkwugheri nkọgheri. Onye ọbụla bụ nwanne m as long as ị bụ onye Igbo. Ndị Yoruba anyị cha na-asịsị na anyị bụ nwanne, ịbụ na iji iri ya duro na onye ọbụla si na West Africa bụrụ nwanne gị, maka ndị West Africa na ndị Somalia afa na-erikọ the same day, ma China sef anyị na-erikọba the same day. Eru ebe a onye ọbụla abụrụ my brother my brother my brother. Ana bịa ka ị abịakọ iju nwanye North, ịmakwa ndị North agbago ndị be anyị ụba, na-asị gị na North mee nke ego dịkwa ebe ahụ, ndị be anyị akpago ezigbo ego na that side, so they are equally our brothers. So nwanne m ife dị mma achọrọ m iweta n'isi njedebe na nwa obere oge nya jee ọkwa ejidego n'onye nke ahụ Chukwu ebuka eze ugwu, ọkwa ejidego n'uje ntụ, ọkwa ha na-esetụ kesi nke ya. Anyị na wọchị mana ịmakwara na jentụ na ndị ada alụkọ, makwa ịma kwesịkwa ịma ahụ ka anyị na-agwa onwe anyị eziokwu. Etu ọbụla ọfụrụ ya si wee dị, iwe na-ewe onye ọbụla, mana onye ọbụla ga-erusi mmụọ ya, gosi obi ụgbọala forgive o, ka anyị move on. Anyị mana onwere ndị nwụrụ n'ije we know, mana ọpịpịa dịrị Nnamdi Kanu bụ so ya na chie, and ị nwekwa every right i criticize ya ma ọ dee ya kwuo na o mere ihe dị ona na edoro apị, enwekwa ihe ga-eme, ikwukwe ya ikwugo kwa obi go ihe ebi amalis forever. Ọ bụrụ na etu isi eme ya, ị ga-abụ nwekwa ya model. O nwere ihe eji eme mmadụ model, o nwere ihe mmadụ ji abụ star, so many things, and ọkacha nke bụ that forgiveness. Inwe ha na mmụọ forgive, ọ bụrụ onye ọbụla nwere ya, ọ bụrụ onye ọbụla nwere ya. So ị ga-atry forgive onye anyị na-ekwu na ọ ya apụta ya apụta, ọ pụta anyị ekwu ihe dịrị anyị agwụ ya ka o si wee dị. Chukwu gozie anyị nche niile n'otu n'otu dịka ngọlọfa ochichi a ka m kwuru ya kwubie okwu ya n'ọtụtụ adịghị ha. Ije ọma, ije awele, ije ọ ga-eje ọ ga-amịta ezigbo mkpụrụ. Ndị Igbo ga-enwe obi aṅụrị, ihe obi aṅụrị ka anyị ga-enwe echiri ine n'ụtụtụ a. Otu a ka ọ ga-adị na Eke, dịkwara anyị n'Orie, dị na Afọ, dị na Nkwọ, ka a na-erelizi ndị a, ka a na-erelizi ndị ọzọ, ka a na-erelizi ụmụ Igbo ebe dị iche iche, ka ndị ekele agbụ ka erelizi kwuo ha agbụ mmụọ, ke ha tụ apụ, nwaanyị a na-ezuzu, nwoke a na-ezuzu, onwe onye mụ ihe na-eme, agbụ niile dị ona ka atọ ha nche niile n'isi onye ọbụla n'otu n'otu n'ụtụtụ a. Anyị atọ ya n'isi okorobịa, tọọ ya n'isi agbọghọbịa, tọọ ya n'isi ndị nne, tọọ ya n'isi ndị nna, tọọ ya n'isi ụmụ Igbo niile, ka ha rabụ ndị nọ n'ọkike agbụ dị iche iche. O nwere ndị ekele debe ha n'ukwu nwaanyị, o nwere ndị ekele ketọba ha na gambling, o nwere ndị ekele kele ha na nkwụgharị, many ways esi wee kechie ndị mmadụ. Ụfọdụ na-apụta n'otu gagharịgide chie ji, onwe ihe ọ bụ ihe o mere chivụta nkwụgharị apịarị azịza n'ọkpa. Ụmụ agbụ niile agbụ ahụ ekere nwa mgbere, ọ ya ka anyị na-atọ n'abalị ya n'ochichi anyị na-atọ ya. Onye ọbụla furu onwe ya n'ọnọdụ a, ọnọdụ ifere, ọnọdụ gbara mmadụ gharị, enweghị ya akọwata nwa about yourself, n'otu a ka isi wee je taa, na-etu a n'ihe aka ime achieve. Ọ dị ihe dị ona ka ọ kwụsị ime na ndụ onye ọbụla, ka ọ kwụsị onye na-atịtị niile dị n'ime ndụ anyị n'otu n'otu, ka o si n'ime anyị pụọ. Ọ bụkwa gị etu a, lekwa anyị na Chukwu, lekwa anyị na Neo Ndewo Igbo, eze ụmụ Igbo, daalụ. Emetara buru abụrụ aja ekpere nwanne, nke onye metara obulu aja n'Igbo mụ anya. Ọ na-akwụ ụgwọ gwogwo, mana ọ na-akwụ ọma na according to ife ịlụ.
ịghọtago ọ ga-akwụ gị according to efe ịlụ ọfụma ọkwụọ gị ọfụma ịlụọ jango ịnalụ jango if you make shit you see shit man. If you make shit you see shit man. Right, any question? No question. All right, let me love you and leave you then. It's time to say good night. Yeah, it could be anyone tomorrow. Even you talking here. I'm not gonna face injustice. I watch my video of recent. I've been hammering on it. Some people no nga onwe ha me. Mana ha we prove na ha emeghị ha abụrụ nsogbu. Enwere ike onye nwere ike ịbịa bụrụ witness egbughị ya. So onye ga-abịa kọwata nwa ihe mere that ị na-eje nga for no reason. So anybody can face it at any time. Nwere ike ime ya ka iji asị ka e nwee justice. Ma ọ bụrụ na ndị amaghị eme ya, it means that justice not far from her. And I want justice in their families. Yeah. Because natural justice. Any idea about what? Any idea about what? Ask your question now. You say any about? Aliciaji weke abatosi. Kama some people are saying about like gana akọnụ na-enwere isi n'ọdụ. Kama ọ ya emepe ọnụ kwuo eziokwu na ndụ ya. Ndị ga-eji ọkụ mmụọ dị SS. Mmadụ ga-enecha gị fụ na ọ like gị kama ọ ekwu I like this person. Just na-akọ ọnụ fụkwa na ọnụ ya ọ na-akọgodi sef na ọ dị na some people sef na-disturb life ya. Simple thing ị ga-apụtawaga kwuba okwu gị ọtọ ama ka esi etinye keesi gị ọnụ ị na-eme ife. Isi ya jiri money eme ha logistics na ha ga-agbanye fuel ha ga-agbanye fuel na moto ha ga-eji bịa and security ha ga-egotekwu more security ya spiritual security ndị ga-anọsịkwa a na-ada afụzi anya ka ọ ya bụ Nnamdi Kanu chọọ idisapia ka agụgbu ya bubata ya ọ ife a niile ka ha na-spend the money on. You get it? So yeah, 500 million naira every court ọbịa every court ọ bụ na ọbịa 500 million naira ị na-ekwu 50 million ihe ejikwu 50 million gbajuo tankị Hilux ị ga-ejikwu 50 million efugi ya ọ ya taa ka ha si wee fesasị the money say 500 million. So ka ezigbo unu ji na spend this money ebe unu akpụrụ nwa ya jedebe ya na Kuje ka ọ nọsapụrụ ha asị mba. So unu ji eme business na business ka unu ji eme ya ka na-atakwa n'afọ dị ahụ ọ taa n'afọ na ka ọ dị n'echi
Ọ dị tomorrow. I can go relax. Anyị na-echezi fega, anyị na-eche the outcome, right? Ngwan. I'll come very early. I'll come through for Mazi Nnamdi. If you can't